Ọ ka anyị kpatara afụfụ onye anyị ha wee nọrọ ebe a na ndị anọrọ ebe a wee win second term governorship election. Mgbe ahụ ka ọgụ ụlọ bidoro n'Abga nsogbu wee na pati anyị. Ihe butere nsogbu na pati anyị akwụkwọ nnukwu ibe kama ọ amaghị gazie. Ịma onye ọbụla bụ gọvanọ nnukwu mmadụ ọ bụrụ n'anya. Ihe ọgbakọrọ ebe ahụ n'akụkụ gọvanọ Anambra steeti bụrụ onye Abga. Ọ bụrụ na ọ bụrụ gọvanọ aka okoro ya aga maka na onye bụ gọvanọ ji ihe niile onye ya na otu olu gị dị mma onye gị ji ga-eri rie. Ọ bụrụ na ebi ya mbọsị obi adịghị ya mma aga egbu onye mbọsị ahụ na na-ekwu ọ ya bụ ihe butere nsogbu na 2009 ụmụ mana onwe ụdị ọfọ ya nụrọ onwere anyị ebusoro Peter Obi bụ gọvanọ ga-anwa onwere anyị ebusoro ya na omeje sekọndịrị PDP planụ ya ọfụma wuti Morris wu chairman INEC asị na omeje maka na Nduba na-achọkwa ịbụ gọvanọ nke otu ga-etinye ọmụwa vitu me chụra Nduba ụlọ Peter Obi ọmụ chụrụ ya anyị ọkụ achọrọ ibe ala alụ ka m kwuru awepụrụ ya ibe ize egwu ụzọ mee ka a gbafọrọ ibe adịghị ire imepụta obi pichi ka efufu ya ọha ndị ndụ wee fụ echi ọmanụ mgbe ahụ ebe anyị nwere mma na House of Assembly, anyị nwere na Senate, anyị nwere na House of Reps, local gọọmenti anyị nwere mmadụ enwere caretaker. So Abga Anambra steeti bụ gọvanọ Peter Obi sọsọ ka anyị gara azụ otu uwe si na omeje second term nwunye dị ndụ ụlọlede ndị anyị bịa nka wee bịa ọsọ na onye a na-ejesi nsị na onye ndị kama sị kpaa akpa ụlọ bụ ebe a wee nkwudo ebe a wee nye emeke ndị ebe aka enu ọ bụrụ na ọ mere ebere ebe a. The level of anger was too much. When say, "Na I will only go there. I am a winner. I am incumbent governor. Come on, oh, me too. I am Peter. I'm going to even ask you, but I'm very good at what I'm doing to you. And then I have about doing the moderation with that. So I am meeting for clarification. You say that I'm going to get an organ. Well, born in case you. All meeting now going on December. Ojuku beta Peter. Ewe ya ibe niile dị mkpa ka pati nwee ike gaba ọfụma. Mgbe bịa aka elu wee gwa Ojukwu ọmụ na ya na Bianca nọ meeting ahụ. So Bianca dị ndụ can confirm from her. Nwunye Ikemba. Mgbe si ya na o nwere omume dị mkpa na pati anya bụ nsị a na ya gwara mmadụ na House of Assembly na 30 members of PDP na 3 senators of PDP na House of Reps 10 of PDP Umoja Labour Party na ndị basi tinye na ndị basi tinye Labour Party osebe ahụ deliver ahụ kpọrọ deke edere fadị na maka 2007 ndebe ahụ ede mana o nwere isi ọma ọbanye mechaa abịazie aka na 2011 nwesi ike mba na ofufe na-enye Abga nsogbu grassroots. We don't have grip of the grassroots. Na ebe local government election anyị enwe Abga local government chairman, anyị enwe 326 councillors Abga. The local government chairman may appoint special assistants and all that. And not that again may appoint. No that can appoint. Ojukwu wee nye n'ochie nye na kese nwere aka na nke a bụ condition number 1. N'ọkịta ka m kwutere nke bụ eziokwu na nke a bụ condition number 1 ka a ga nwee ike megide chịrị achịrị anyị wee jebezi election. Unu nwere ezi gba n'ọhịa kọmpa ka anyị ga-abịa ike abụgo ihe
mgbe ahụ nwa onye si na pila ga-ejefe kọntent na Anambra steeti ebe a ọrụ na-abịa ọ rụrụ ọrụ a aja kampen Ojukwu ga-ebe aka in every campaign ground mmasị m na atụmatụ ịbụ ụlọ ka m na-ekwu anyị edeta anya nke kịta ndị ọrụ ihe mere agụ aka Ekwulọbịa stadium 30 December 2009 mụ na Ojukwu nọ n'Enugu ego ha start batrị ya dị mma a na-aha ya ndị kabati a na-akpọ anyị na Ekwulọbịa mụ na Ojukwu anyị dịbazie mụ ka ha na-akpọ na Chineji Peter na-ebe si na ọ bụrụ agaghị na maka ọsoro n'oge dị ka kabinet na anyị enwe nsogbu na agwata oge eyi wa na grup n'isi ya n'ịjere ego ha start batrị nke kọmputa ha start izu ega agbagidere obere gwa anyị na o nwere motorized batrị na-adị n'epọt ndị fan nwere ewere start ya helikọpta ebubukwa ọkọ moto ọ pụọ na helikọpta can take off without battery jee Ekwulọbịa kama risk dị na ya na-egere ntị bụ na eburu anyị bụ Ekwulọbịa na ma agbanye agbanyụ na ọrụ tuo na anyị ga-egwe ikpe wee fụa maka the plane ga na-aga anyị egwe egbe fụa oferikwa jee n'Enugu paakị ya anyị mechara anyị olu egere ka 24 ka Enugu to Ekwulọbịa by air ekọpa 25 minutes ka ọ na-efe na ọ bụrụ na anyị gwe olu 25 minutes anyị ga-emechara dị ka anyị kpọọ ha ka e were batrị ahụ start there ka ọ jee n'Ekwulọbịa vuru m n'Ojukwu anụ na eleji aba na ibe a ga na-atụrụ na ya egbebe egbebe akpọchi anyị bụrụ anyị ọ bụrụ na Ekwulọbịa eju aka o si mee maka dọọsụ na-arị elu ike nwere ihe na-eme ya ka ịbụ sacrifice mgbe je gba ike mba ntị na ngwata ya imere na-etu ọbịa na ọ ya aka mana ọ jeneral ka ọ bụ a na-akpọ na fon na-ebe akpa na Chineji na ihe abụ the most important rally for Peter na Ekwulọbịa for against Soludo onye bụ ike mba sị na amasị ya sị na ebe a gwara na ihe ruji ya ebe a maka anyị nọtere aka na airport ọsụ nke ibe ji eme nsị na ofisi ike anyị je maka abịa ọsụ na ebe agha ekechiche anyị ebe nie anyị ga-aka mkpụrụ okwute nsị a na onye ha eme na-ege ntị ịba abụ na-eji egbo maka ọrụ ibe na-achịkwa ọrụ life n'ike maka anyị steeki on that trip maka ọ na helikọpta mere otu mepụrụ n'elu okwu abụla amaghị na akọrọ n'Igbo nwesị ka anyị jụrụ na Chineke mma na ihe anyị na-enye ka anyị zụọ pati ya na helikọpta mere nsogbu ụzọ ọsọ si ya kekọọ ya ka anyị jụrụ anyị jụọ banye kekọọ ya kekọọ ọnụwa asatọ ya moto anyị fụọ ebe anyị ga-Ekwulọbịa mee ndị ga-abụ na etu mgbe anyị na-echekwa na kọt ka anyị na-etinyekwasị bụ jọji ọzọ dị n'obi